ọ bụ nnukwu ihe mwute na ihe ịgba anya mmiri nyere ndị enyi ma ezinụlọ ma ndị ọrụ n'ụlọ mgbasa ozi ABS banyere ọnwụ onye nke anyị na-alụsị ọrụ ike bụ Maazi Ikechukwu Anachina dịka ọtụtụ ndị mmadụ gbara akaebe ndụ ya na otu o si metụta ndụ ndị mmadụ oge ọ nọ n'ụwa. Kene Chukwudi wetara anyị akụkọ a. Maazi Anachina bụ otu onye ọrụ na ụlọ mgbasa ozi ABS onye nwụrụ ka ọ gbara ahọ 43 bụ onye rapụrụ ezinụlọ ya bụ ndị ka na-eto eto nke enyere ya na be ya dị na Ugbenu nke dị n'okpuru ọchịchị Ọka North. Na oge akara ya ụka enyemozu, Reverend Ralph Ilo nke New Life Winners Church Incorporated chetara ndị otu Kristi na Chukwu bụ onye kacha na ihe niile ma gwakwa ezinụlọ ahụ ha nwee olileanya n'ebe Chukwu nọ, nke nna ha na nwanne ha nwoke bụ onye biri ezigbo ndụ. Onye bụ onye tọrọ onye emere enyemozu ya bụ Maazi Chukwuemeka Anachina kọwara nwanne ya nwoke dịka onye na-ewepụta onwe ya na ihe ọbụla gbasara ezigbo ihe ma kwupụtakwa nnekwu mwute ya maka ọnwụ ya. Nwanne ya ọzọkwa bụ Maazi Ụzọchukwu Anachina kwuru na nwanne ya nwoke bụ onye nwere obi umeala, onye maara nwanne, onye na-ekwu eziokwu, bụkwa onye a maara ama na ihe niile ọ na-eme. Onye bụ onye isi ụlọ mgbasa ozi nke ABS bụ Maazi Chido Obidiegwu nke Director News and Current Affairs nọchitere anya ya bụ Maazi Gabe Okpalaeze kwupụtara nnekwu mwute ya na ebe ọnwụ Maazi Anachina nọ, nke o mere ka amata na ọ bụ onye na-alụso ọrụ ya ike, nwee obi umeala, bụkwala onye na-emete onye ọbụla oyi, bụ ihe mere ka ọ pụọ iche, nke onye bụkwa onye isi administration nke ABS bụ Lady Tina Ekenta kwuru na onye a na-eme enyemozu ya dịka nwa ya nwoke, bụkwara onye n'agbanyeghị na arị adọrọ ya na-agbasi mbọ ike ịfụ na ọ na-alụ ọrụ ya ọfụma ma kwupụta nnekwu wute ya maka ọnwụ ya. Onye bụ onye isi Engineering Department nke ụlọ mgbasa ozi ABS bụ Injinia Paul Okoye yanakwa onye bụvu onye isi ngalaba ahụ bụ Injinia Boni Ezani ndị Maazi Ikechukwu lụrụ ọrụ n'okpuru ha mere ka amata na aha eji mara ya na ngalaba ahụ bụ Anachina ma bụkwa onye na-alụ ọrụ ya dịka esi nye ya ma lụkwa karịkwa ka esi chọọ, nke ha kwuru na ọnwụ ya bụ nnukwu ihe mwute dọrọ ngalaba ahụ. Mmemme enyemozu ya bụ nke ikwu na ibe, ndị oyi, ndị gụnyekwara ụlọ mgbasa ozi ABS bịara ịkasi ezinụlọ ahụ obi, nke gụnyekwara egwu dị iche iche nke ndị ụka kwere site na Ugbenu nke dị n'okpuru ọchịchị Ọka North. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.